na okwe ngwangwa na-ekweta nke ọkara eju ọjụ ngwangwa ajụ nke ọkara ikwe nke a bụ eziokwu. Nnamdị ọ dịdebe ọ dịghị ihe ọzọ n'afọ ahụ sị na onye ogologo ya atọzi anyị iche ọ dị ka ofu okwu ahụ onye ogologo adịghịzi ezo n'afịa ọhịa ime kwuru. Ka anyị gaa na nke Sọnde anya nabechi ọ sị na ofekere na ruo onwe udo na mgba ọ chọwa ntọgbu ofeke nwude na mgba ọ maghị enwude mgba onye ọbụla bịakwuru n'ofeke ihe anyị emeri na ofeke ịma na onwe ndị na-esi ike na agbụrụ bụrụ ofeke ma sie ike onwe ndị na-enwe ike aka site n'ụdị ọkpọ ha na-enwere na agbụrụ ha iwe neda ya sị ka gị na gba makwana ka ọ na-emenwu ya ma na mgba ka o ji akwụ ụgwọ ụlọ a na-ekwu obunye onye nwe debeghị naanị maka ibi na ofeke ahụ ọ bụ ka ọ bụ ọtọdoghị na akpịrị tọchie ya akpịrị a na-ekwu ọzọdo ụkwụ n'afọ nyefe ya aka n'azụ ọzọkwa mgbe ọ ka a na-agba ndị mmadụ na-akụ aka na-asị na ya ma na onye na-achọ igbu egbu obodo ya sị jekwa nje na ọcha onye igbuo mmadụ ebe a na ọcha kịta gbamgba okwe eziokwu ọtọ dị aka na akpịrị ọ na-anyapụ aka n'azụ agbajide ya agbaka ya agbaji ogbukwa na ọnya biko jee nje napụta ya mmadụ adịghị egbu mgba igbo na na-egbu napụta ya nna ọkụ na eziokwu na ofeke nwude mgba ọ chọwa ntọgbu ọbịa ọ nwere nye ahụ ihe ọmahụ na ọya eme o menwuo ya ọcha ya anụzili ya ife ọ chọọ ka anya pụzuo ya ofeke ike n'oge nke anya ọ ga-egbu ahụ ofeke dịka ọ na-emode mana ofeke ehika ndị anaghị ekwe ndị anaghị achọghị mmanụ otu ọnụọgụ si ka n'oge nke anyị n'ọnụọgụ mmadụ ka ọnụọgụ ofeke sikwa bawanyekwa ife onye na-ene ọbịa ndị ga-adịghị ọ bụrụ site nọọ n'ihe ezuru ha na-eri na-aṅụ ihe emezi oje gagharịa n'ọgwụ enyi na-akpọ ndị ọzọ anụkwu n'ụfọdụ ndị bịa be m ihe ọ na-akpọ ha afọ ka ha bịa afọ ndị bịa nọ ka ha bịa afọ na-enyejukwa m ndị afọ ụka ahụ oche enyi na ka na-ekwu okwu na-asọpụrụ m ka asị ọmaka n'onye ndị anyị ka ọ na-ekọ mmadụ n'ihe ofeke na ụlọ nwude mgba ọ chọrọ ntọgbu ofu nne onye nnọọ maka mmadụ anyị anọrọ ihe okenye anyị na-ekene ụfọdụ n'oge anyị ọgwụgwago na-alụrị ndị okenye anyị na-ayọzi ọra na eze biko nụ na-ezitekwanụ ma inu niile a ma ajụjụ niile a otu ọbụla maka ọnụ nwa ka anyị ji abịa ebe a kwa ụbọchị ọ bụrụ na anụ na-anọrọ ya ebula aba anyị naba ya na-ezitenụ ma inu ma ajụjụ ma ife ndị ọzọ ma cheta izite ide afagidelu n'isi doo obodo isi